Ọghọm nne na nna ihe ọjọọ gbawa afọ ya ewere nwayọ na-aghọ omenala. Ezinụlọ ndị Igbo dịrị ụtọ na mbụ, mana itinye isi n'obodo taa, ọsa bizi n'ukwu akwụ. Ezinụlọ zuo oke, aṅụrị eju ụlọ, mana ọnwụ nyobata anya, mmegbu na arụrụ ala arịbata. Ụmụ nwere ike ha agaghị ama uru nne na nna ha bara ruo mgbe ọnwụ zuru otu onye. Ụmụnna esuo ha ose n'isi, hapụ ezinụlọ ya nwụọ, azọwa ala, akụ ya na ihe niile. Anaghị atụ onye nwụrụ anwụ ụjọ, nke eji eche maka ihe a ga-eji azụ ụmụaka. Nwanne nwụnahụ nwanne ya, ọbara agbanze ghọọ mmiri. Ụmụnne nna mechaa gị ihe, iri onye nwụrụ anwụ ka o teta n'ụra. Ahụ ihe bụ eziokwu gba ọtọ, ewere akwa ojii kpuchie ya, onye ga-ekwukwa n'okwu. Nwaanyị ajadu na ụmụ ya abanye n'ahụhụ. Ndị ya na-emesi ndị ọzọ ike na-echezọ n'otu ụbọchị na ha ga-anwụ anwụ. Ha chefuru na ehi na-enweghị ọdụdụ na chi ya na-achụrụ ya ihe niile. Ya bụrụ na nne na nna gị nọ ndụ, ya bụrụgodi na onweghị ihe ha na-arụ, ya bụrụgodi na ha nọ n'ute ọrịa, were ha kpọrọ nnukwu ihe. Onye o mere amarala. Ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugwe.